ana m agọlụ gị ọbụ ebe ọbụla ị nọ na wesị na obodo abụ ị nọ obodo abụ ya efebọ gị achọrọ m ka ibido aka na n'obodo abụ ị nọ bido aka gị na gbapụ akpụ ụkwụ gị gbado ụkwụ gị n'ala ọbụna ịgbadowuru ụkwụ ọbụna ịgbapụgwuru akpụ ụkwụ gị bido aka gị n'ala ọ bụ n'isi nwatakịrị anụ nwa bidola aka n'ala ka nna agọlụ ọva mbọsị ụnụ malị m dibịa na m gwara unu ya gwa unu asị m na ebe ọbụla m ji ọnụ m wee kwu na ọ ya adị ile dịka ọnụ dibịa mgbe ejiri ọnụ dibịa wee na-egwubi okwu na onye anụnwa bidola aka n'ala tata nwa ka o ebido wee debala ya na mma aka anụnwa o bidoro n'ala na ebe ọ bụ na o mesara aka anụnwa na ebe abụ ya agawa n'iru aka anụnwa o bidoro n'ala onye eji aka anụnwa wee kantụ ego ọ na-akantụbe mbụ na ndụ ya site tata o bidoro aka n'ala ego na-abatụrube na akaụntụ ya abatala ya tata o bidoro aka n'ala ọpọchuniti ọ na-ada ewetebu mgbe o ebido wetebe nya bụ ọpọchuniti tata o bidoro aka n'ala nya bụ ọhịa na-ayị ya na-egwara ana tata ka ọhịa bụ n'ala tata o bidoro aka n'ala nya bụ ebe ọma na-ada eme n'ezinụlọ ebe ọma ga-ebidota n'aka ya wee mebe tata o bidotara aka n'ala nya bụ ego a na-agbalị ya ọsọ ego bụ ya ebido tata bịawa ya n'aka tata o bidotara aka n'ala aka anụnwa ya bụ ngozi nyeli ya ibe na-emebi emebi n'aka anụnwa ya ebido gazibe tata ibidotara aka n'ala aka anụnwa ya enye gị ibe ọma na-emenube mbụ n'ezinụlọ gị tata ibidotara aka n'ala anya na-akpọ gị onye agoziri agozi anya na-ama atụ gị na ndị were ego anya na-ama atụ gị na ndị karịchalụ nọ n'obodo anya na-ama atụ gị na ndị na-enyere ụmụ ogbenye aka anya na-ama atụ gị na ndị ebe ọma na-emelụ a na-ama atụ gị na ndị gbọrọ ọgwụ ego maka na onye kpata ego n'obodo obodo akpọghị onye ọgwụ ego anyị akpọwa gị onye ọgwụ ego ihe akpata nnukwu ego ihe eji wee zụọ ogbenye ihe akpata nnukwu ego ihe eji wee lụrụ ogbenye ụlọ ihe akpata nnukwu ego ihe eji wee na-azụ ụmụ ogbenye n'ụlọ akwụkwọ ihe akpata nnukwu ego ihe eji wee na-egbo mkpa obodo egwu m na ọ ya adịla gị na mma nsogbu na ụmụ ị nọ n'ime ya tata ka m na-ekwubi okwu ọ bụ natakwa na m bụ dibịa na nsogbu niile a na ọ ya agbalụ gị ọsọ ego na-ada abatala gị ịga bụ ga-abatalụ gị ụgwọ ụlọ na ị na-achọ ị na-eche ka ihe esi wee kwụ otu ihe esi wee kwụ ụgwọ ụlọ ga-abata ihe ama ka isi wee kwụ ụgwọ ụlọ ego ya abatala gị ihe alụkwa n'ụlọ nke gị ihe alụ họteelụ ihe alụ filin steshọn ihe alụ kọmpani ihe alụ esteti na ndị na-alụ eburu isi na onye ọbụla na-achụ gị onye ọbụla na-agbọrọ gị ọgwụ egwu na onye abụghị anwụ ọgwụ abụ ọgwọrọ gị ya agbalụ egwu m sị na nsogbu niile na-esogbu gị na nsogbu niile abụghị ebe tata nwa ka m gọlụ gị ọgọ dịka dibịa ma okwu osi na ọ ga-adịle gị na mma anọ m obodo oyibo asị m na Taba Naijiria ana m azụ abịa na Lagos asị m mechie abịa m na Taba vileji ibe eji sị m na Taba vileji bụ ka m nọdụlụ gị ibe eji sị m mebe dibịa bụ ka m gọvalụ gị ọbọ bụ ka m na-agọlụ gị ọ bụ natakwa na dibịa malị m eziokwu ọbọ niile m gọlụ na ọ ya dị niile n'isi gị bụ onye kwelụnụ na onye kwechi ya ekwe onye kwechi ya ekwe ibe ọ bụ na ị na-eme wee na-akpata ego tata ka m kwuru na nya bụ ibe na ụzọ ego abụ ya kpọpe ọ bụ na onwe ndị na-agụ moto n'ọlụ abụ egwu na ihe ego moto nke gị ọ bụ na onwe ndị na-alụ ụlọ n'ọlụ abụ ihe alụ ụlọ nke gị ọ bụ na onwe ndị na-aga n'iru n'ọlụ abụ ihe agawa n'iru nke gị otu a si wee kwue ka ihe oyesi wee galụ gị ọ ya adịla gị na mma ọ ya adịla gị na mma wenye aka bụ ka ibie n'iru gị gwuo na ọ dịgolu m na mma na aba Chukwu na ọ dị na